Ekwugo ka a lụọ ebe mmadụ ga-esi wee na-aga na Regina Coeli Junction nke dị n'Ọka na Old Trackers Upper Iweka Ọnịcha, nakwazi Okpoko by Travelers Hotel Junction, nakwazi nke dị n'obodo ukwu Eze Iweka Road. Ndị ụlọ ọgbakọ bulitere okwu a maka na ọ dịgozi mkpa rinne. Onye bulitere ya bụ okwu bụ onye na-anọchite anya Ọgbaru 1 Constituency, Honorable Noble Igwe, oge ha nwere ọgbakọ. Onye nta aka m n'ebe ahụ, Chukwuemeka Modilim, pụtara anyị akụkọ a. Honorable Igwe kọwara na ndị na-agafe ya bụ ebe kwa ụbọchị bụ ndị ọnụọgụgụ ha riri nne, gụnyere ụmụ akwụkwọ ndị praịmarị nakwa ndị ogogo sekọndịrị. O mekwara ka amata na etu ndị na-akwọ ụgbọala si akwọfe ebe ahụ n'ike bụkwa nke dị n'ebe dị elu, ebe ọ kọwakwara na o nwere ka ụzọ ahụ si wee dị nke mere ya ka ọ bụrụ ihe ga-eweta ihe mberede. N'akụkụ nke ya, onye na-anọchite Dunukọfịa Constituency, Honorable Chuks Azọtani, kwuru na Regina Coeli Junction, Trackers Upper Iweka Junction, Okpoko Junction, obodo ukwu Eze Iweka Junction bụ ebe moto na-ekwofe n'ebe ọ dị ukwuu, ma kwuo na ọ bụ na alụọ nke nwa bekee kpọrọ pedestrian bridge n'ebe ahụ, ọ ga-enyere aka zọta ndụ mmadụ ma belata oke ihe mberede na-eme n'ebe ahụ. Na ntinye nke ya, osote kwupụta okwu ụlọ omeiwu steeti a, Honorable Chukwuma Okoye, nakwa onye majority leader, Honorable Ikenna Ọfọdeme, kwukwara na ọ dị mkpa ka gọọmenti gbaa mbọ rụgasịa ya bụ akwa eji agafe n'ụzọ. Onye nke na-anọchite Anaọcha 1 Constituency, Honorable Nkechi Ogbuefi, nakwa onye nke ọzọ na-anọchite anya Ọnịcha South 1 Constituency, Honorable Fred Ezenwa, bụkwa ndị kwukwara okwu na ya bụ ihe. Okwupụta okwu ụlọ omeiwu steeti a, Right Honorable Somtochukwu Udeze, kọwara amụma a dịka nke ga-azọpụta ndụ ma gụpụtakwa ya bụ nkwekọrịta ebe ndị omeiwu ahụ kwadoro ya.